agbala aka na-asa anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkụ ọnụ ga-ekwu I make a moon, I don't see no. I'm on the moon. Ize enene Mwifa Aisi ka idea Nwanne anyị nwoke nke hapụrụ anyị jewale ka Chineke narị mkpụrụ obi na ndokwa n'afọ Jizọs ekwele eze anyị chie enene anyị bịa kasị nwanne anyị ndị be nwanne anyị nwụrụ anwụ anyị chọrọ kasị ba ndụ etu ifesi ede ọ bụ etu esi eme ya ọ ife anyị bịara ife ndị nọ n'ebe a bụ ndị ọzọ nze ndị ọzọ nze erukoleko ndị ọzọ nze enene nke dị n'erukoleko ma ụlọ dị ndụ ka ekwu na esi emekọrịta anyị na-emekọrịtazi ọ na-eme ezigbo mmadụ ka ọ bụ ọ biri ndụ mmalụ mma dele ngomi so o wutere anyị n'oge etu anyị na-eji ọgụbe Chukwu etu o si wee masị Chukwu ka o si wee bịa anyị nwa nọkwanụ na-echekwanụ nke anyị oge ọ ga-abụla anyị dịka ọ lapụrụ na ndị ezinụlọ unu aga-aghọrọ ofu onye ka ọ bụrụ onye otu unu maka eke unu si eme na mbụ na onye otu unu nwụọ ka eke unu si anọchie etu esi eme ya bụ emechaa ife dị na etu esi wee desịa ngwa na etu esi eme ya ewere nwayọ wee wepụ afịa na-etu omenala si dị maka na arapụrụ ana na arapụrụ nwere ife ọzọ a na-eme onwere nwa ya bụ onye otu unu ka onwere nwa ya nwere ike ịbụ onye otu unu ọkpụ na otu zue ịbụ onye nze okwu etu esi eme anabata ya a ga-anabata ya daalụ anyị na-asị gị nnọọ ka anyị mara mfọ gị ọmụwa bụ eze Chukwu tubelu ugo nke mbụ n'erukoleko esi m nye ya ụmụ enene mmiri wepụta tata anyị bịa ka kwuru onye otu anyị nke esi eme anyị na-asị gị nnọọ na mpa anyị ka mụrụ onye isi ọzọ na-akụzue zelu aka onye isi ọzọ a na-etu anya ebe a anyị na-asị gị nnọọ eze ọma ọmụ anyị olu gị ihe ọzọ anyị na-anụ na anyị bụ ndị nze ụmụnne na-anọrọ anyị kwere onye otu anyị na-esi eme ya wee dechapụ afọ ya na akwụkwọ otu omenala asụkwu ọhịa anyị nọ kịta anyị na-asụ unu nnọọ expecting more people nọ mmiri ehika daalụ na-aga mmarụkwu oge afọ m bụ Ikwele nwa were ọzọ ihe na-agwa onye otu unu ọkwa ife ọzọ anyị na-agụ ya bụ na ka o jee nke ọma ka anyị na-agụ ya amami anyị na-ekele gị
daalụ anyị na-asị gị nnọọ gị na ndị ezinụlọ si metụta ọkụ ụmụnna dị ihe ụmụnna dị ihe so o wutere anyị n'ọnwụrụ na na-akpa Chineke na mkpa obi ya na ndekọ n'aha Jizọs. amen asị na-agbala aka n'azụ anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkwa ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na okokwu ekwukanụ kweke igbo ezi oyi ka isi mmiri azụ ihe na ichebenu mechebenu onye mara okporo izu okporo abụọ jide niile isi nụ ihe na-aga etu o si dị ihe a na-aka ebe ọ na-adị ịta ka esi eme anyị ga na-aghọta oge niile na igwe niile jekọ n'ụzụ anyị na-ayọ gị o metụkwara anyị ncha ka o mere na-ayọ gị were ndị dị anya ga-emekwa ngozi ga-adịrị maka fọnụ daalụ ndị nze na-asị gị ndo
anyị na-ediri mmadụ ihe o doro anya na nna gị dị na nze ịbata ọ ji eju ya afọ o nwegbo ndị na-akpọ anyị ji ha ejekwa na agwasịa gị so na anyị na-ediri mmadụ onye echi ha ọzọ enweghị ihe ọbụla o nwere ike nzọ n'obodo anyị ma ọrụ ukwu ihe ọzọ ji edo mkpa so anyị na-ayọ Chineke nna gị anyị na-ayọ ya ka o weruo ya n'ebe ahụ gbaghara ya ibu ya na ọ bụrụ na o nwere atụtụ njọ dị ya obi ka ọ gbaghara ya ka ọ baruo na eze nke ahụ akwadoro ndị ezigbo ome so nwunye m ịma na ọ bụ be nna gị bụ ebe anyị batara izizi anyị wee na-ehe eme ya ọ na-ọga ndị mmadụ na-abata n'ike n'ike so na o nwere ihe anyị jiri wee bịa nke nna ya gwagorogo nne unu butere anyị eriene nwa jisi na ike emechakwa anana ihe niile ya na-eme ọ gafe anana so na ihe anyị na-ekwu bụ deme ka o dere gaba ndị nze kwenu wezuenu onye nwe I assume no. Esse mano chawaga. O boy na kuzu. Tô aqui não dá assim, não tô. Na kuzu aí que Mona, onde é cabeça? Aí que na kuzu, hein? No cuidado. Primary school é basicamente isso. Ah, mas na kita na mama o do charge um friend. Ah, ya na mama ya na não tem na. Abu no na tia la polia. Eh? So
I say I don't know earlier. Suppose you sorry. I'm not. Hello. Na Casio. Yes. I chuka nke a mere na ale me ko ozo. Jesus Christ boy. Onye nze. Onye nze. Na gugu. Dịka nwanne nwoke si wee kwuo. Esi ka esi wee bido ebe anyị go secondary school ebe a ka esi wee marakwa na-akparịta wee ruo kitara. Kedu biya Muno ere kadika ezigbo oyi waka mu wa buru kozi ne bom yo tago ya ezigbo mmadu adiro mfeta o wa buru ezio yo tago mo se kam dia no ele ya no na kwanu ya o kwasido yo tago so se kam dia kam ko eri asim na aka oji ya jisi ike Agora sim, não. Aquele que está sobre a água do cara quando é. O que está sobre a água. Assim, a tia que na família ganhou já na onde vier no mais. When I was
Como ele vai, né? Messi Apostle Martin onye na-eje ebe ọ na-eme n'ọrụ ukwu anyị bịara ọzọ n'ụbọchị tata na nke lechi Sylvester Obieze Kwem tata bụ Satọde maka na ndị ọzọ ndị nze na ọzọ ndị be enene n'irukwerekọ ọrụ ukwu tata ka ha bịara were mezuo omenala wee kwanyere onye otu ha ugwu wee rie ihe ọzọ wee sonye otu ha na dị mma wee si nwa nwoke na ha debekwara ọnọdụ ka ọ banye n'otu ha. Ihe niile eme tata bụ iji were si ya na dị mma wee kewazie ọgba ndụ ya na ha kechapụ afọ ya. Anyị na-asị na n'udo dịka onye nze, dịka ịbụ onye nze n'ụwa ị ga-abụ onye nze n'eluigwe, ị ga-eso na ndị gara n'aka nri na aka ekpe nke Chineke na n'udo ka ọ dịrị gị mma. Ndị kwara nna ha anyị na-asị ọ ga-adịrị unu mma. Ndị be anyị na-ebịanụ n'ụbọchị tata ma ndị na ndị ikwu na ibe ọ ga-adịrị unu mma. Aka m bụkwa Messi Apostle Martin onye na-eje ebe ọ na-eme. Anyị gawazie unu ga-afụkwa anyị n'onyonyo ọzọ echi niile. Udo dịrị unu.